bụ Igbo ekele m gị nnọọ ndewo ụtụtụ ọma ọ gwụchala ihe mma m ga-agwa gị aha m bụ Chidiebere Ụgbọaja ngwana unu ahụla ya na ihe mmemme ọ pụrụ iche a ama m na ị nọ na-eche ka o bido kemgbe ụwa ngwana o bidole anyị na-akpọ ya ụtụtụ ọmanụ dịka ndị Owere ndị ebe ka anyị si ekwu ba amanụ ụyọ anyị agị ngwa lee anya ka ịhụ nwa mgbọdọ Owere original nwa mgbọdọ Owere bụ sọ mma ọmarịcha nne kelee ndị kelee anyị were okwu asụsụ Owere kelee ndị Igbo Maazị Chidiebere biko ndị bekee anyị na bọọla ele bụ ụbọchị taa dị anyị dị mma o maka na ihe dị mma na-arị anyị mma ọha na eze Igbo Igbo ụtụtụ ọmanụ aha nwụkwa ọnụ Doris Ifeọma kedu ihe anyị ga-eleba anya n'ụbọchị taa okwu a na-ekwu ụbọchị taa bụ ihe akpọ ya asị ihe a ka a na-ekwu mana ịhụkwa na ọ dị ebe oke debe anyị ga-eleba anya n'ihe dị iche iche ọkachasị ihe na-akpata ndị mmadụ ji ezu ohi ma a na-ekwu okwu ohi a na-akpọ ya oshi ịkpọga ya oshi o ịkpọga ya ohi o onweghị baptismal name oshi bụ gịnị oshi ụkwanụ nnọọ ihe jọgburu onwe ya ana m echekwa ya mgbe ụfọdụ nnọdụ ofu ebe mana asị ọ bụ gịnị kpatara ndị mmadụ ji ezu oshi ịjụ onye ihe dịka onye ụzọ ndị Ọnịsha ndị a na-akpọ ndị Anambra ha sị ọ gịnị ka mmadụ ji ezu ori ịfụnanya echetara m mgbe anyị dị n'obere o nwere mgbe bụ ejide ahụ chetara m mgbe ndị obere ejide nwere onye oshi ejidere ebe ọ na-abụ ede n'ubi mmadụ ewere jide wee gbaa ya ọtọ were makwechaa ya ihe ma ihe eju ma ihe komkom na-ayọ nwoke gbaa ya ọtọ o wee na-akụrụ egwu o si na vileji anyị gafee na vileji ọzọ gaa gburugburu a na-etu chọọ m ịkpọ a na-akpọ aha ya onye oshi ihere makwa ihere hapụ onye a na-emechitisi ya ntụfi akwa ihe a ka mmadụ na-ahụ ọwa obere ihe kedu ihe ga-eme ịnọrọ ihe debe onye ọzọ na-agụ gị nke agaghị eju gị afọ ịmakwa na ha na-ekwekwu oshi ọ dịkasị ihe tere aka ya ihe nọ nso nso ịma ụmụaka na-abịa ha na-emenwe ihe ha ga-afụ ha fụ ihe eji egwuregwu nke onye ọzọ ha tụtụrụ ha echọ ma ka esi eme mana ọgụ ga-agwa ha na mba anara mmadụ ihe ya n'ike ọ bụrụ nke gị hapụ onye nwe nke o nwere nwa ha marawa ka esi eji ya onwe ya n'ihe awụrọ nke na-amụta obere maka na hapụ ya tupu ọ baa n'ọbara ịhapụ ịkwụsịwa ya na o mezie ọ narawa mmadụ ihe ya n'ike ọfụ ihe ji egwuregwu ọrụ ga tigbu onye ahụ oti onye ahụ ihe ọ nara ọkwa nke o si ezigbo ha ka esi eme n'ebe onye nke ọla chọrọ iwere nke ọbụla gụrụ gị n'iwere mana adị ama nne izu oshi dịkwa n'iche n'iche mana ọ dị n'iche enwere ọtụtụ oshi dị iche iche a na-ezu enwere ndị na-ezu n'ihi na ha agụụ na-agụ ha nwee ndị na-ezu na ha nwere anya oke ọchụchọ nwee ndị bụ ihe edemede mkpịsị edemede bairo ka ha ji edepụ zupụ afọkwa ndị na God have mercy nna anyị a ga-ekwu nke ahụ ọfụma maka ihe a ihe na-eme ọkachasị n'ụlọ akụ n'ebe ụlọ ọrụ eziokwu onye esi gị bịa weta 4,000 itinye ty ọrụzie 40 uru ebe 40 itinye 0 ọrụzie 40 ndị ọrụ bekee sikwana gị gịnị ma ndị a na-egbo ma o nwere nke a ga-edegide ọrụ bụ ihe gwụrụ ya n'ọwụrụ 0 ma ọ 1 enwe ka esi kacha ya ọ dịzie ka 9 ọrụzie 9 million ochi ọ dịghị mma chaa nne kedu maka ndị ọrụ oyibo ndị a na-asị ndị a na-ma oshi na-aga ya na aka azụ bụ nwanne ma nke a na-akpọ aka azụ ya bụ bribery and corruption ihe ndị bekee na-akpọ ya ọ jọgburu onwe ya anakọta asị m na ọ ga-enwe ọ nwekwere mmụọ ọjọọ dị m ka a ga-asị na o bu
ọbara n'ime na-eba ndị mmadụ n'ime onye ahụ na-ezuzi eji ezuru oshi ahụ maazị makwa na abịa sị he emere onye eme onye gbanyeziri ohu a na-emekwa eme hapụkwa maka ime eme ahụ o nwere nke na-anọ mmadụ na mmadụ ga-eji na-eme o nwere onye nne ya na nna ya nwekwara ezigbote ihe ma ọ ya nwa na-akụtakwa ego kama ọ maghị ka o si eme ya o were hụ nke onye ọzọ ọ gaghị ezuru ọ naghị adị ya mma n'ahụ ọ naghị adị ya mma n'ahụ ọkwa ka esi agwọ nke ahụ abịazi hapụzie sị na ọ ihe mere eme o nwere ndị eme ha eme o nwere ndị a ga-agwọ agwọta ha mana o nwekwara ndị a na-eme eme mmadụ werezi ihe ọjọọ kwanyere mmadụ n'ahụ ka o mewezi ụdị ihe ahụ a na-eme enwere na ihe a na-akpọ nke a bekee na-akpọ curse ọ dị ka ndị onye ịbụ mmadụ ọnụ o nwere onye tupu ị na-abụrụ mmadụ ọnụ kwa nwe ihe onye ahụ mere gị ọ ga-enwe ihe ọjọọ onye ahụ mere ji na-abụ onye ahụ ọnụ ị mana onwe onye ga-anara mmadụ ọka ya n'ike onwe ihe ga-anara mmadụ n'ike ndị ahụ abụọ gị ọnụ si na zuru gawa na ị ga-ezugide ya ndị ka gị ike ejide gị daa gị nwa chọtakwara okwu nke ahụ ọ dị mma ịhụlanya ya na ka mmachi ukwu ka anyị gbachara n'ihi na anyị gaa obere ezumike anyị chọrọ ịga ugbu a laghachi anyị ga-eleba anya kpọmkwem na ihe niile gbasara ezumezu izu oshi anyị ma na ọ jọgburu onwe ya kedu ihe kpatara ụfọdụ ndị mmadụ ji ezu oshi ichetụla ụdị echiche a bifọ ngwa agakwala ebe ọbụla anyị na-alaghachi ka anyị gaa gbarịta obere egwu ma ṅụọkwa mmiri ọ ka bụkwa ụtụtụ ọmanụ n'isi mmiri